Igbo ndị ọma, ndị Chukwu gọziri agọzi, eji m ugwu na nsọpụrụ na-anabata unu n'ihe omume a bụ Igbo Clinic, nke ndị haziri ya bụ ndị gụchara akwụkwọ na ụlọ akwụkwọ bụ Boys Secondary School dị Owerri. Ndewonu. Ebe ndị Igbo siri bịa. E nwere ọtụtụ akụkọ dị iche iche ndị mmadụ kọrọ gbasara ebe ndị Igbo siri bịa. Ịgwa gị eziokwu, ọtụtụ mba ndị nọ na ntụtụ steeti, obodo dị iche iche na steeti anyị bụ steeti ala Igbo, na-adọ na ọ bụ ha bụ ndị bụ ụzọ sọsọ ụkwụ n'ala Igbo. Akụkọ ndị a mere ka ihe dị iche iche pụta. E nwere nke gbara ọkpụrụkpụ n'ime ha, nke a kọrọ sị na ndị Igbo bụ agbụrụ ndị Juu, na ha si n'agbụrụ Juu wee bịa wee mụsaa n'ala Igbo. Gịnị mere ha ji nwee echiche dị otu a? Ndị Igbo anyị nwere echiche dị otu a n'ihi na ha nwere n'ọtụtụ maọbụ ụfọdụ agwa maọbụ omenala ndị Igbo na-eme, ndị Juu na-emekwa ya. Dịka ha hụrụ ndị Juu dịka ndị oke ọchịchọ akụ na ụba, otu a ka ọ dịkwa na ndụ ndị Igbo. Ndị Juu gbasiri ike nke ahụ, otu a ka ọ dịkwa na ndụ ndị Igbo, dịkwa ike ọrụ. Ha hụkwara na ndị Igbo na-achọ ego na-enweghị afọ ojuju, otu a ka ọ dịkwa ndị Juu. N'omenala, ndị Igbo na-esokwa ndị Juu na-ebu ugwu na mkpụrụ ụbọchị 8 amụrụ nwa nwoke. Ha na-ele ọmụgwọ, ha na-agba abakwa nwa aha. Ihe a bụ ihe ndị ha hụrụ wee kwuo sị na ndị Igbo si n'agbụrụ Juu wee bịa. Akụkọ ọzọ akọkwara bụ na Chukwu onye okike kere nwoke izizi na nwaanyị izizi dowe ha n'ala a na-akpọ ala Igbo. Ụfọdụ kwenyere na nke a, kwenyesie ya ike. Akụkọ ọzọ a na-akọkwa sị site na ihe ndị ọkachamara gwupụtara n'ala, ha chọpụtara sị mgbe ha nyochachara ihe ndị ahụ sị na ndị Igbo ebiruola ala Igbo ihe karịrị 60,000. Ya bụ na o teela aka ndị Igbo ji biri n'ala Igbo. Aga m abịa detụ ihe ndị a n'ugbo ojii. Nke mbụ, ọtụtụ na-asị na ndị Igbo si agbụrụ Juu wee bịa. More music on Trendy. Ihe mere ha ji ekwu na ndị Juu si agbụrụ Juu, ndị Igbo si n'agbụrụ Juu wee bịa bụ site na ihe ndị a. Nke mbụ, ha bụ ndị na-eme oke njem. Ha na-eme oke njem.
nke mere ha ji na-agbasa n'akụkụ ụwa niile. Nke abụọ, ha dị ike ọrụ. Ndị Igbo dị ike ọrụ. Ma sikwa ike mmadụ. Nke atọ, ike anaghị agwụ ha n'ịchụ ego. Ma ọ bụ akụ na ụba. Ebe ọzọ ha ji yikwe ndị Juu bụ na site n'omenala ha. Omenala ndị ahụ gụnyere nke mbụ, ibi nwa ugwu. Ibi nwa ọhụrụ ugwu. Otu ha si ebi ugwu na mkpụrụ ụbọchị asatọ ka ndị Igbo sikwa ebi ugwu nke ha na mkpụrụ ụbọchị asatọ a mụrụ nwa nwoke. Nke abụọ, niile ọmụgwọ. Ndị Igbo a na-ahapụ ile nwaanyị mụrụ nwa ọhụrụ ọmụgwọ. Nke atọ, site n'ịgụ nwa aha. Ọ bụ ihe ndị a mere ndị mmadụ ji asị na ndị Igbo si n'agbụrụ Juu wee bịa. Akụkọ ọzọ a kọrọ mere ka anyị mata na ndị Igbo na ha bụ ndị ahụ, nwoke mbụ ahụ na nwaanyị mbụ ahụ Chukwu kere site ha n'ala Igbo. Ụfọdụ kwenyesiri ike na nke a. Akụkọ nke atọ na-ekwu na site na ihe ngwupụta ndị ọkachamara na-egwupụta ihe ọkpụ dị n'ala mere, si na ndị Igbo ebirola ala Igbo ihe karịrị 10,000 afọ 6.
Akụkọ nke anọ na-ekwu na ndị Igbo si Nri na Ọka wee bịa. Akụkọ a kwenyere na ọ bụ Nri mụrụ Igbo, More music. na Nri amụghị ya amụ, na o si n'elu anyịm sedata biri n'ala Igbo wee mụsaa ndị Igbo. Akụkọ ọzọ bụ akụkọ nke na-ekwu na ndị ama Igbo na ndị Ọlụ si bụ ebu ndị Igbo si malite, na ọ bụ ha bụ ndị isi mmụọ ala Igbo. More music on Trendy.
Ndị ama Igbo na ndị ọlụ kwukwara na ọ bụ ha bụ isi mmụọ na mbido ndị Igbo tupu ha agbasasịa gaa ebe dị iche iche ha bi taa. Gị onye na-ege m ntị, amaghị m nke ị kwenyere na ya, mana nyochaa ha, họrọ nke obi gị si gị họrọ na ọ bụ ebe ndị Igbo siri malite. Anyị ga-abịa lebazi anya na ngwa ejiji ndị Igbo. Aga m ehicha ihe m dere ugbu a n'ụgbọ ojii. Ngwa ejiji. Gịnị bụ ngwa ejiji? Ọ bụ ngwa ndị ahụ mmadụ ji ejikwa onwe ya, ya ama mma ile anya. Dịka m kwuru na mbụ, otu ndị Igbo si ejikwa onwe ha na ihe ha ji ejikwa onwe ha dị iche na nke agbụrụ ndị ọzọ nọ n'obodo anyị bụ Naịjirịa. Ejiji ndị Igbo bụ ihe ndị a. Aga m ebuzo depụta ihe ndị nwoke Igbo ji ejikwa onwe ha. Nke mbụ, nwoke Igbo ga-ebu ụzọ yiri uwe mwụda elu, ya eyiri uwe ụkwụ ogologo, yiri ihe olu, gbara ihe aka, kpuru okpu n'isi ya, were akụpe, were mkpara, ma tinyekwa akpụkpọ ụkwụ n'ụkwụ ya. Ma nwoke ahụ eyighị uwe ụkwụ ogologo, o nwere ike yie More music uwe on ụkwụ mkpirisi. trendybeats.com. Nke atọ, ukwu akwa. Nke anọ, okpu. Nke ise, akụpe. Nke isii, mkpara. Nke asaa, akpụkpọ ụkwụ. Ọ bụ ihe ndị a ka nwoke Igbo ji ejikwa onwe ha. Ọ hapụkwaghị itinye ihe olu. Ma jirikwa mgbaaka.
anyị ga-abịa lebazi anya n'etu nwaanyị Igbo si ejikwa onwe ya. Ejiji ndị nwaanyị gụnyere ndị a: nke mbụ, uwe elu; nke abụọ, ukwu akwa abụọ; nke atọ, ọ ga-eyiri ịchafụ isi; nke anọ, ọ ga-eyi ihe olu; nke ise, mgbaaka; nke isii, o nwere ike ite uri; nke asaa, ọ ga-enwe akpa; nke asatọ, ọ ga-eyiri akpụkpọ ụkwụ. Otu a ka nwaanyị Igbo ji ahazi onwe ya. Ihe ndị a ka ọ ga-eji hazie onwe ya ma dịkwa mma ile anya. Site n'ihe ọmụmụ a, ama m na ọchị atọọla gị, n'ihi na ihe ndị a bụ ihe anyị ji achọ mma n'ụdị dị iche iche, n'ogo dịkwa iche iche. Ị ga-eji ya hazie onwe gị dịka onye Igbo kpọmkwem. Igbo bụ Igbo, ana m ekele unu n'ịnọnyere anyị n'ụbọchị taa. Ana m asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ndewonu.